mmekwu ka ọ dị m daalụrị nerolo okwu ga-anụ nwa ọkwa na gị onye na-ege ntị ama m na ị ya amụta ofu ihe ma ọ bụ Igbo maka asị na ebe a na-azụ onye nzuzu ọdụ ka onye mara ihe na anụwe na-amụta ihe daalụrị nerolo maka nke ọzọ bụrụkwa ka nyetụrụ ya obere aka nke ọzọ bụrụkwa na ụfọdụ ụmụ nwaanyị abụcha akwa nọọ ịfụnanya na-ebujefa ka fa nụọ dị obodo oyibo a ife ọzọ eziokwu maka ife ọzọ na-ebute ya bụ na ụfọdụ ya achọ maka fanụ siga akọ ife na-eme na mba ofesi a fa ya achọ ka nwoke dupufa ka fa megide ife a mekata alaiki ka gị afụka gị n'anya m lara ụlọ na-echesa ọsọ maka gị onye a wee megide ife onye a nwekwa ike bụrụ onye eziokwu onye mba ofesi a ọ bịazi anụ ya o dururu anya banyere ụgbọelu fefuo ọgwụ ya na o metigoro ife ọ ya emeri ya n'ụwa imezi agha m maka asị na iluo mba ofesi nwanne ịmụsi amụ ike ndị uwe ojii eme ya aka webaghị n'ime ifugi ya ụfọdụ bụrụ ife ofe bụ n'obi wee na-eme ya bụ ife bụ ijisi ike nke nwoke jisiri ike dupu ya ọ pụrụ ife ọzọ ya afụzi bụ olu ebe a ọkwa nku febe efebe kodo aka ka akpụ aba na mmiri imezi agha m ọgbaba nke nwoke na ọgbakọ ife anyị na-akọ ka ya na-anụ na imesigokwalụ m ife ya emelụ m enwere m onye mere ya anya na ọpekata mpe mmadụ na-abụ okodo aka otu a o nwere nwanne dị mfa ya mechaa ya sef dulu nke nwoke duji ya n'ụlọ ikpe ruo ebe a gba anya akwụkwọ akwụsị ọrụ arọ na-abụ wee sikwa nke nwoke si anya zụbagodo ụmụ ya ọ zụchaa ụmụ ya ọ wee bịa bili ọkụ ka ekpechazi ikpe nwa nke nwaanyị na-akpọ child support ọ na-akwụ child support ọ na-anara alụ ọrụ na ofesi na-akwụ child support afọ jọrọ ndị wee mesịa anya bụ nwatakịrị nwoke ife ntị wee talụ mmiri mana ama m ife megide ife a tupu ewee nụta anya bụ nwatakịrị anyị na-agwakwana ya na-asị ya nụ bịa n'ezigbo mmadụ nka emegide ife emecha o wee bụ na ọka o wee dufere anya ebe a o dufere anya ọkwa nku oluodo ọnwa na abụọ jere ebe a kwuo na ya anụkwazi na ya emekwazi nke nwa eme ọkpụrụ di ya kpụgharịa ndị uwe ojii ebe aka kparịa anwụrụfa nwoke mmadụ nwee n'ime nweezie anya n'ime ahụ o tikwanye ya n'ụlọ ikpe ekpebe ikpe okwuo na ya adanụzie bịakwuo n'ime ya na-asị ụmụazị fago na ọ bụrụ na nke nwoke abụrụ nnafa ụmụazị bụrụ ndị Chineke banye n'ime wee kwuo na nnafa na ifefu na mamafa na-eme na fa ekwu ya kwalụ mamafa gara aka fa na papa fa nọrụ na arụ dị ya adịfa mma na fa na papa fa nọrụ okwu ya ka nwoke ji wee ka nwetagodo ụmụazị ya ewepụkwu ya ma ụmụazụ ma nwunye ọka afọ wee nwekwa nke ọya elu aka a na-elu aka chakwa ndị be anyị na-anụgoro na bụ ihe nke a akụkọ ọgba ama ihe mere eme unu echefukwana na ihe anyị ka na-ekwu okwu bụ mmekọrịta dị n'etiti ọha nta akụkọ na teknọlọji o wee bụrụ ebe anyị gbadosiri ụkwụ wee na-ekwu ọ bụrụ ka o si gbakọrịta mmekọrịta mmadụ na ibe ya ọ bụrụ na o nwee ihe ị chọrọ izitere anyị maọbụ nwa arụ ị chọrọ ịtụnyere anyị chetakwa na ị nwere ike izitere anyị ozi na Facebook anyị maọbụ na Instagram maọbụkwa na Twitter @isimbido TV ị chọkwa na ịga na webụsaịtị anyị ọ bụrụ www.isimbido.tv